Anabanu maka uri akwụkwọ anyị na-akwado inene jedi ma ọbata gụba akwụkwọ m ịmụrụ na ị ga na-afụ ọkụ na-afụ mmadụ mmadụ a na-afụ maka nke vi na meba mgbe ekelewa na akali ụka gana mgbe ekelewa na akali ụka ọkụmakụ gị na ụmụ nwaanyị amụsụ anụ anọ sị na na-akpa nkata Gonya bụ nwanne amụsụ na mmadụ a na-abụ nwanne nwoke m mmepe anya mechie ka nweta gị ebe bịa nwoke m ma gị ma nne gị ma ụmụnne gị nke a bụrụ izizi bụrụ ikpeazụ m ma nweta gị na nwanne m kunu na-akpa nkata unu enye gị amụsụ oli ọkụ ya nwa amụsụ anyị na-ebe anụnwa mụ na ya na-akpali nkata ọgbọgbọ m amụsụ nwekwunye mmeli ahụ Ifeanyị nwanne m nwaanyị kinicha na-akpọ m osu dị juo ntị ọnụ Ifeanyị ọ ya amụsụ gị na-eme ya nwa bụ ọbịala amụsụ gị nwa bụ nnukwu amụsụ ọkwa ibido oge ọzọ mgbọ ya amụsụ gị na-eme nwanne m nwaanyị kinicha na-akpọ m osu Ifeanyị Ifeanyị ibidokwa ọzọ ibidokwa ọzọ Ifeanyị ọkwa ibidokwa ọzọ ibidokwa ọzọ Jangba kalwa nweteke mmojo zome nweteke na nwanne nwoke eyiye ngegwu nwoke mko hey alo emem nuna okay nuna mam nyoku nuna o dadi bagul biene bunga nuna batulu